Echo FM. N'ala nuri koro ndande ba chakachakwado mekwu abịagba m ihe riri n'ikpeazụ kerenu ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wednesday bụ abalị mbụ nke ọnwa iri afọ 2025 n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zozere nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo na wata nwaada nwoke Clara happy independent. Thank you my brother. Thank you. Happy independent kegekwa. How are you feeling? I'm feeling so good. Are you feeling guilty? No. Obi na Tom Repo. Agwara nge. Ana m ekele Chineke maka ọ dịghị mfe. Anyị bịa n'ọkwurukwa ya bụ independent ka afọ a. Chineke emeela. Isi anara ekele onye dowere anyị ndụ ruo taa. Ndewo. Ịhụnanụ na mụ nwa wọ para independent. Leenụ m na ada independent. Leenụ m. Onye ọbụla na-anọghị na Facebook n'ụtụtụ anyị gwa gị eziokwu ya really missing a lot. Amame na aghọta. Eziokwu. Ihugodi dressing anyị this morning. Asị gị ị ga-amagode na men kwụ n'ọkụ. Asị gị akwela m uche n'ọkụ. Bịa leenụ ka m si wekwu uche n'ọkụ. Gịnị ka a na-akụ ihe a? Uche na-enwozi vam. Mụ meburu Clara lonye n'ọkụ ala mmụọ. Ị garuo na Facebook anyị ị ga-aghọtagode na ịhụrụ independent. Asị gị ị hụrụ independent. Ọkpụ ọkụ ebe. Ebelebe. Ike gbọrọ mgbakpọ ọnụ m ọpara independent. Mgbakpọ ọnụ m ada independent. Ịwa ada independent. Ọpara independent. Chineke emeela ala anyị bụ Nigeria kemgbe afọ 1960 ruo ugbu a ha agba 65 years. Ala anyị bụ Nigeria agbaala 65 years kemgbe anyị nwerela onwe anyị n'aka ọchịchị ndị ọcha na ọrụ onwe anyị sị ka anyị were aka anyị mewa ya bụ ihe. Mana ka ihe si wee kwuru ugbu a ọtụtụ ndị Naijiria na-ekwu na ọ dị ka nke ndị ọcha ahụ ka mma maka na ha anaghị aghọta ebe ụfọdụ ndị sọ mba ọ ka mma otu anyị nọrọ onwe anyị mana anyị na-ajụ gị n'ụtụtụ a si n'otu 1% ruo n'otu 100%, from 1% to 100%. Asị gị retie Naijiria kemgbe afọ 1960 ruo ugbu a kedu ka ị ga-esi rate ya? Amame na aghọta. Kedu pasentị ị ga-enye gị na Nigeria? Anyị ọ na-aga ihu ka anyị ọ na-aga azụ? We dey go back abi we dey go forward? Abi na back and front. Kedu ebe anyị na-aga? Anyị ọ na-eme nke ọma dịka obodo ka anyị ọ na-agba ọnyụpa dịka gịnị obodo? Amame na aghọta. Nwaada nwoke Clara, rate kene nke gị from 1 to 100%. Uchenye ya 50%. 50%. Ọkara percent. I nyere Nigeria 50%. Ị gbalịkwara o. Hapụwa. You try. Hapụ mgbabiwe nga ahụ. Wee bọrọ ya. N'ihi ya ka ọ dị ị ga-agbalị gaa na Facebook anyị n'ụtụtụ anwụ ike kiriwe anyị live ebe ahụ zibatakwara n'anya ozi gwa anyị ka isi retie Nigeria kemgbe afọ 1960 ruo ugbu a wee bụrụ ya ihe ndị na-amaghị tata bụ orie tata bụ gịnị orie
wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ jee nnọọ jee mee ka ị nọrọ ka kpọrọkpọtọ si wee gbaa n'ihu enyi na-akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị. Ndị Boko Haram awakpola otu obodo na steeti Borno gbuo mmadụ 2 gbim, ozu ha adọrọ ma gbakpọ obi onye eze ọkụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị ọgbakọ ọbụla anyị nwere na nso nso a na steeti Cross River ka otu pati PDP kwuru. Ọchịchị etiti ga-akpọpụ Sowore n'ụlọ ikpe n'ihi ozi ụwa o zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia megide Tinubu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o wutere m nke ukwuu ka Wike kwuru n'ihi ogbugbu egburu nwaanyị ji ekwu okwu n'ihe onyonyo Arise TV aha ya bụ Somtochukwu Maduagụ. Onye kọmishọna ndị uwe ojii steeti Ebonyi bụ Oriakụ Adakụ Uche Anya adọọla ndị uwe ojii steeti ahụ aka na ntị gbasara ime nrụrụ aka na iji anya ike anapụ ndị mmadụ ego. Onye isi ala Tinubu enye n'iwu kpụ ọkụ n'ọnụ ka anwụchie ndị gburu ya bụ nwaanyị ji ekwu okwu n'ihe onyonyo Arise TV aha ya bụ Somtochukwu Maduagụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye kọmishọna ndị uwe ojii steeti Delta bụ Olufemi Abaniwonda adọọla ndị uwe ojii steeti Delta aka na ntị gbasara iji anya ike anapụ ndị mmadụ ego na ijichi ndị mmadụ n'ụzọ iwu na-akwadoghị. Ụgbọ mmiri kpuru na steeti Kogi atala isi mmadụ 20 ebe ọtụtụ ndị mmadụ ka na-efu efu ruo ugbu a bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị otu pati APC mere ka Naịjirịa na-adakpọghị ka Tinubu kwuru. Ndị agha ala anyị anwụchiela ndị uwe ojii adịgboloja 2 na steeti Taraba dịka ha bụ ụgbọala ma were ọgwụ ike bujuo ya n'ime. Igwe uche ndị uwe ojii ike gbọrọ uche akwanya ha ji na-ekwu okwu emekwara n'ihe Aboki Danjuma kọmishọna Imo steeti onye kọmishọna ndị uwe ojii steeti Imo bịara na-ekwu ihu ndị a na-ebute tinted glass buru moto na-enweghị plate nọmba na ha agbawozi ọjị ụmụ ihe ndị a mekwara na ọtụtụ ndị mmadụ ji akpọ oku si hụrụ ndị uwe ojii ndị isi ndị uwe ojii biko na ụnụ nọtụ ntakịrị na-eme gịnị mkpagharị maka na ọwụ ndị niile na-akụ n'ụzọ bụ ndị uwe ojii ndị adịgboloja mere gịnị karịrị akarị ịhụnanị ya ndị uwe ojii adịgboloja bịara sụrụ akwa ndị uwe ojii buru ụgbọala were ọgwụ ike mee gịnị bujuo ya n'ime. Ndị uche ọ gara iwe hapụta asị ha go na wiwi eche ma ọ ha nwa ndị onye ma nọ ndị adịgboloja. Ọ dị egwu ọchịchị otu pati APC mere ka Naịjirịa ghara ịdakpọ ka onye isi ala Tinubu kwuru. Ọ si ewezuga ọchịchị otu pati APC batara na Naịjirịa n'obodo anyị abụọ Naịjirịa akara iji ya ka akụkọ ọ kara ịdakpọ wọm. Uche hapụ ya ka anyị gaa n'ọzọ. Ụgbọ mmiri kpuru na steeti Kogi atala isi mmadụ 20 ebe ọtụtụ ndị mmadụ na-efu efu ruo ugbu a. Uche akwanye jisi gị chọrọ ịgba na mmiri na gị yiri daa life jacket na gị mekeshọn iyi ya ọ dị oke mkpa na mmiri ọ ga-enye aka enwe ike hụ gị ma ịghọtara gị setu n'elu ndị ga-abịakwa n'ịbịa zọpụta gị abịa zọpụta gị amara ka a ga-esi eme gịnị azọpụta gị ka ọ dị nwaanyị ọma ọ dị nnọọ ka ọtụtụ steeti ọtụtụ ndị kọmishọna ndị uwe ojii na steeti ndị enwere n'ala anyị ebidola ha borowa liv na aka ndị uwe ojii steeti Imo ịma dịka onye kọmishọna ndị uwe ojii steeti Imo Aboki Danjuma pụtachara
dọ ndị uwe ojii steeti Imo aka na ntị na ha ejizila ụgbọala na-ebu ya akara ndị uwe ojii ma ọ bụ ụgbọala na-ebu ya akara na-eme mkpagharị ha kwụsị dị na-anapụ ndị mmadụ ego ihe iwu ndị ọzọ nyechakwara ha. Ọtụtụ steeti ebidola na-eṅomiri nke a ka ọ dị steeti Delta. Onye kọmishọna ndị uwe ojii ha bụ Olufemi Abaniwonda adọọla ndị uwe ojii steeti ahụ aka na ntị gbasara iji anya ike anapụ ndị mmadụ ego na ijichi ndị mmadụ n'izu iwu na-akwadoghị. Amami na aghọta. Onye isi ala Tinubu enyela iwu kpụ ọkụ n'ọnụ ka anwụchie ndị gburu ya bụ nwaanyị ji ekwu okwu n'ihe onyonyo Arise TV. Aha ya bụ Somtochukwu Maduagbo. Uche ọnwụda lady ọnwụda uche ihe a na-ewute m. O kwesị ọ na-eme m obi ọjọọ. Otu this lady ji just like that nwụọ. Ọ dị egwu ka ọ dị ịma o nwere akụkọ ọzọ anyị bịara na-anụ gbasara ọnwụ nwaanyị a. Ya bụ akụkọ wee na-akọ na ọ bụ dịka ndị ogbu egbe zuo ohi armed robbers wụchara na ebe ha bi steeti ebe ha bi bido na-arụ ọbụ ndị mmadụ na-arụ ọbụ ụlọ ọbụla dị iche iche abịazie akụkọ na abịawala n'ụlọ nke ha nwa ya nwe esi na windo mapụ pịam merụọ ahụ ebe o mere gịnị o buru ibu. Ahụrụ m ya bụ akụkọ na ọdọ nzirịta ozi soshal midia mana anyị amaghị ihe ela na nọ ya bụ ji. Uche there is a lot. Na dịka ọ bịara wụọ kpam ya emerụ ahụ ebe o buru ibu. Arinze Chineke ndị uwe ojii eme gịnị agbata. Mgbe ndị uwe ojii gbatara ya ebe egewa ndị uwe ojii si biko kpọgaanụ m ụlọ ọgwụ. Ndị uwe ojii si fuel anọ n'ụgbọala ha. Ndị uwe ojii si fuel anọghị na gịnị n'ụgbọala ha. Na tupu a na-emechara ihe niile a na-eme na na-akpọrọla nwata nwaanyị aga ụlọ ọgwụ ọjụgo oyi ọnwụgo. Uche mana akụkọ ọzọ mgbe anyị nụrụ wụ na-akpọgara ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ si ha agaghị enye ya ọgwụgwọ ha ga-weta police statement story ka nkụ akụkọ ka nkụ Uche a lot today for this girl death. Ike gwara mana onye nwụrụ anwụ anwụọ na ka mkpụrụ obi Somtochukwu Maduagbo zuo ike na gịnị na ndokwa. Onye isi ala enye n'iwu ozugbo iwu kpụ ọkụ n'ọnụ for that matter na ha chụwa nwa ha chụwa ndị kpara arụ a ma egene jide ha o wee bụrụ ya ka ọ dị ọchịchị etiti anọrọla ha n'ụbọchị ụnyaahụ kpọpụ Sowore n'ụlọ ikpe n'ihi ozi ụwa o zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia megide Tinubu. Ka ọ dị dịka ya bụ okwu gara n'ụlọ ikpe n'ụbọchị ụnyaahụ abịasịkwa na ama mmasị ọwụ charge sheet ka ọ gịnị akwụkwọ eji gbaa ya bụ akwụkwọ n'ụlọ ikpe na-eweta ahụ ya n'ihi ya onye ọkaikpe Sowore agbado okwu ebe ahụ si mba o ikpe agaghị ehe odo ikpe agaghị ehe odo anyị kwesịrị ịhụ charge sheet ahụ eji gbaa akwụkwọ a kedu ihe unu na-ekpo aga wetazie ama mmasị enye na Sowore si ngwa na unu ga-enye m 3 days ka m stọdịa ya n'ọdịnihu unu kedu aga m na ebe a ji kpewa ya bụ ikpe unu ga-enye m 3 days stọdịa ihe akwụkwọ unu nyere m mana ka ọ dị akụkọ anyị nụrụ ekwuola na eyigharịala ya bụ ikpe ka ọ dịwazie na abalị 27 ka ọ bụ na abalị 29 nke ọnwa Ọktoba anyị nọ n'ime ya wee bụrụ ya agadi nwaanyị chiwe eye onye ọbịa anọwa ala ya ala amami na ghọta ike gwọrọ. Ndị Boko Haram awakpola otu obodo na steeti Borno gbuo mmadụ 2 gbim ozu ha dọrọ ma gbakpọ obi onye eze gịnị ọkọ. Akụkọ a na-anụ mgbe ọbụla n'obodo anyị abụ Uche nwee shọwụla a ga-agụ akụkọ sịrị na-agaghị anụ na-egbuola emekwara ka ọ na-ewute. Chineke mere anyị ebere ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akpụkpọ akụkọ Daily Post. Gezie ntị. Ọnụ ego eji ere mmanụ ụgbọala agbagoola dịka ọgbakọ gọọmenti Naịjirịa ụlọ ọrụ Dangote na Pengassan nwere amịtaghị mkpụrụ ọbụla bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ọ bụ ụlọ ikpe ga-ekwu ma ị ga-azọghakwa onye isi ala Naịjirịa ma ọ bụ ị gaghị azọha ya ka ụlọ ọrụ onye isi ala zaghachiri Jonathan dịka ha bịara n'ụwa kepukepu na ọ chọrọ ịzọ ha ọkwa onye isi ala Naịjirịa ọzọ. Ogbugbu egburu Somtochukwu bụ nwaanyị ji ekwu okwu n'ihe onyonyo Arise TV
bụ iji gosi ịkụ afọ n'ala ndị ọchịchị kụrụ n'isi obodo anyị bụ Abuja ka ndị ntorobịa isi obodo anyị bụ Abuja kwuru. Mkpa niile otu pati APC kpere ndị Naịjirịa gbasara iweta mgbanwe bụ chenji ha emezuchala ya ka onye isi ala Tinubu kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akpụkpọ akụkọ Daily Post. Na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 nkọcha ụlọ ọrụ onye isi ala kọchara mmasị Jonathan nwere ịzọ ọkwa onye isi ala Naịjirịa ọzọ bụ iji gosi na ụjọ na-atụ ha ka otu pati PDP na steeti Zamfara kwuru. Atụọla otu nwoke ọwụ gacharala mahadum mkpọrọ apụta maka ịnọ n'ime keke metọọ obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 4 na steeti Lagos. Azịgba. N'ime keke o. Azịgba. Uche, n'ime keke ha agbajikwala shọkụ keke. Ha agbajikwala shọkụ keke. Uche, nwa dị afọ 4. Uche, ma ndị a na-asị kudetụrụ m nwa ma. Brọda kudetụrụ m nwa ma. Mami ghọtara ya kudere gị ya. Mami ghọtara ya enwe ike nwaanyị chi ụmụaka buru ibu n'aka ya sị ngwa ka ị gafete brọda kudere m ya. Obere nwatakịrị 4 years. Ga-emetọ ya. Ya bụrụ na o nwere punishment ka ịtọ mmadụ mkpọrọ apụta si nye nwoke a. Chineke ekwekwala ihe ọjọọ. A graduate for that matter. Uche, that means mgbe ọ nọ na mahadum ọ gwọọlanụ ndị mmadụ ịba. Ọ gwọọlanụ ndị mmadụ ịba. Gịnị ka a na-akọ? Tọpụtaziri okwu n'ama. Ọ gwọọlanụ ndị mmadụ ịba. Ọ gwọọla ọtụtụ ndị ji ihe a. Ọ dị egwu 4 years. Kedu ihe nọ n'ahụ nwatakịrị dị 4 years ga-eme gị attract? Obere nwatakịrị na-amaghị dị ka esi ekwu okwu. 4 years. Obere nwatakịrị. Chineke napụkwa ekwensu ike. Ike iklara ịbụ m asa n'ụtụtụ a. Ị hụrụ pụapụ anyị na-abụga ịma ama abụọ m asụ n'ụtụtụ a mụ na gị eme ihe na-adịghị mma. Take your time. Taa ọkwa ụbọchị independent. Ngwa ndo. Agwala m gị ya. Ndo. Eji m obiọma bịa n'ụtụtụ a mana achọ m ihe ọbụla ga-akpapụ m. Ịhụnanụ m nwa ji obi ọjọọ wee bịa n'ọkwa ya. Taa awụkwa afọ ọhụrụ. Taa awụkwa ụbọchị independent. Kpachapụkwa anya. Kpachapụkwa anya. Ebe ịbụ agbanwe. Uche ṅụọ ọgwụ ga-apụta taa. Ego m ji azụ ya agbala. Gị na-akọ. Don't worry. Gbanwee o. Gbanwee ihe a wụ new month. Nsogbu adị. Ọwụghọ ordinary month. Month independent. Anyị nwerela onwe anyị n'aka ọchịchị aka ndị ọcha 1960. Gị na-akọ ihe ịkọga. N'ihi ya gbado anya. Uchelekwa m ga-agha meze o. Ime n'iwe ewewa this morning. Biko were nwa ya ga-agha meze na. A na-ekwu maka a graduate lere obere nwatakịrị dọọ ya vam. Gịnị na-emepụ am? Gịnị na-esi gị? Uche bụ gwarala m o. Ị ga-asịgwakwara m sọrị. Onwe ihe m gwara gị nwa asụpụrụ n'ọnụ. Uche ị ga-asịgwara m sọrị amụsịrị gị. Bịa gbuo nụ ma nna asị ha go sọrị. Clara bịa gbuo m. I withdraw my own sorry too. I withdraw ya la sorry nke gị nwa. I withdraw it. Chineke mere onwe nke m kwuru ekwu m ya afọ dị withdraw. Ọ dị ego. Mkpa niile otu pati APC kpere ndị Naịjirịa gbasara iweta mgbanwe bụ change ha emezuchala ya. Ka onye isi ala Tinubu kwuru. Na wow. Ka anyị kọọrọ ya mgbaramgba. Nigeria my country. Ọ sị emezuchala ya bụ nkwa. APC. Ike egboro. Thank you. Ọ dị egwu. Ya bụrụ na ọ na-emezuchala ya ihe isi ike ka dị n'obodo. Kedu nke a ga-emenụ ka enwe ike ịhụ na ihe isi ike a bịara dajụtụ? Asị emezuchala ya. Ike agwụla. Uche o, ndị ntorobịa isi obodo anyị bụ Abuja. Ha ewela iwe. Na ya bụ ogbugbe egburu Somtochukwu bụ nwaanyị na-eji ekwu okwu na ihe onyonyo TV, Arise TV. Ka ịhụ na ya, isi obodo anyị bụ Abuja. Ka ụdị mkpamkpa akpara. Uche akọrọgbatuo. Ndị uwe ojii jikwa kpọ gị ụlọ ọgwụ. Asịkwa na ahịa this and that. Ma onye nwụrụ anwụ anwụgo. Hell. Ma onye nwụrụ anwụ anwụgo. This girl just die just like that. Ọ dị ego. Ọ dị ego. O wee bụrụ ya ọnụ ego eji ere mmanụ ụgbọala agbagoola dịka ọgbakọ gọọmenti Naịjirịa. Ụlọ ọrụ Dangote na Pingasan nwere amịtaghị mkpụrụ ọbụla. Nke a bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Mana Pingasan si na anyị ụnyaahụ na anyị nwee ndidi na nothing mega no shaking na onwe ihe mege. Na ọnụ ego eji ere mmanụ ụgbọala na ọ gaghị agbago. Uche gịnị ka m gwara gị?
Ikwuru ya ekwu. I talk am. You said it. Yeah, thank you for saying the truth. Ikwuru For ya ekwu. once. Ya wụrụ amụma ibutere ya. Thank you. Mana ndị agba ha kpachapụkwa anya. Ha mara nnọọ na ebe ọbụla ehi abụọ na-alụ ọgụ ọ bụ ahịhịa dị ebe ahụ na-eme gịnị na-akpụrụ ihe niile o wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akpụkpọ akụkọ Punch gezie ntị. O ziri ezi n'iwu ịna ndị akụ na ego ụtụ tax na ego ha na-akpata ka ọchịchị etiti kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ ụmụ akwụkwọ gbahapụrụ agụmakwụkwọ ka ndị Boko Haram na-akpọrọ ka Obasanjo kwuru. Naijiria gaa n'ihu mewe m. May Nigeria keep happening to me ka Reno Omokiri kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Naijiria arịa ya ahụ ịchịkwa ma ndị ndu were aka nkwemọtọ na-eme ihe ka Obasanjo kwuru. Nigeria ga-awụ ihe a ga-emete ma ọ bụrụ na ajiri aka nkwụmọtọ mana uche nrụrụ aka o shiri n'isi gbatuo. Ị na-aghọta? Ike agwụla. Obasanjo shi ewere ihe ndị oyibo na-akpọ transparency mewe ihe n'obodo anyị abụ Naijiria. Ọ ga-eme gịnị? Ọ ga-amagbu onwe ya na ọ ga-amagbu onwe ya. O wee bụrụ ya ka anyị kpụ nke ahụ n'ọnụ Reno Omokiri sị Naijiria gaa n'ihu mewe ya na may Nigeria keep happening to him. And amen to him o. Ekwema m ghọtara uche o. Ọ ihe ọ chọrọ ịghọtago. Ịma ya bụ Reno Omokiri bịara na-ekwu na ndị niile na-ekwu okwu emetụ ntakịrị akpa ha aka n'ọnụ ha asị may Nigeria not happen to me. May Nigeria not happen to me. May Nigeria not happen to me. Na ihe a bụ okwu ndị ihoriho. Na ihe a bụ okwu ndị gịnị ihoriho. N'ebe ihe ọma dị ihe ọjọọ mere gịnị dịkwa ya. N'onwe na ndị Naijiria merela ihe ọma nwekwa ndị o mere gịnị ihe ọjọọ na n'ihi ya may Nigeria keep happening to him. Enwe m na-ajụ Reno Omokiri sị Naijiria mee gị ị ga-anamukwa ya. Ị ga-apụtalikwa ya. Ị ga-anagidekwa ya. Uche liva m ọkụrụla ya. Reno. Ị hụ na nwaanyị akpọrọ Somtochukwu mmadụ agụ Naijiria hapụ n'ọna ya. Uche o. Naijiria emego ya. Ama m last week ka last month ka ọ just depụ. May Nigeria not happen to her. O dere ya ede. O dere ya na zipụ ya na ihe anyị. N'ozi zipụrụ na ọdọ nzirịta ozi social media. At the end of the whole thing, Uche. Nigeria emetụkwa ya. Hey. You know? Uche eme ya, sorry. Nigeria eme ya. Hai. Awa. Ọkwa ịhụrụ gị. Clara ọkwa ịhụrụ gị. Oh. Clara ọkwa ịhụrụ gị. Nwoke ọcha ọkwa ịhụrụ gị. Clever. Ọ dị egwu. Ihe gwara ọ bụ ụmụ akwụkwọ gbahapụrụ agụmakwụkwọ ka ndị Boko Haram na-akpọrọ ka Obasanjo kwuru out of school students, out of school children. Ha nwa ka ndị Boko Haram na-akpọrọ school dropouts. Ihe a ka Obasanjo mere gịnị kwuru. Uche o. Ị na-ekwela anyị mgbe ahụ Third Mainland Bridge outside ahụ. Mụrụrụ ụmụaka tolitere ya etolitecha. A nara ahụ mgba na-ekwugharị ebe a. Uche lekwara ya ekwe ọkụ na ị na-ahụzi ụmụaka ndị a. Gịnị mere a na-agaghị enwe ndị ga-agbahapụ akwụkwọ? Gịnị mere a na-agaghị enwe ndị ga-agbahapụ akwụkwọ? Ụlọ akwụkwọ gọọmenti ọ bụ nke a na-aga aga? Ụlọ akwụkwọ gọọmenti nwe dị n'ime ime obodo ọ bụ nke mmadụ ga-achọ ka nwa ya wụọrọ ya barista ikekwe ịmụọ na nwa ịchọrọ ka nwa gị wụọ barista ịchọrọ ka nwa gị wụọ lekchọra ka ọ wee banka ka ọ wụọ nke a ka ọ wụọ nke ọzọ n'obodo. Amami na-aghọta gị were amami na-aghọta ya bụ ihe. Gị sikwa na ịga nke ndị nkịtị nwe. Gọọmenti ọwụ na-arụ ụlọ akwụkwọ nwa ha ọ na-aga ebe ahụ. Their children they go there. For where? You know? Ụfọdụ n'ime ha ka nọkwa na-akpọ ụgwọ akwụkwọ. They are still paying school fees. N'ụlọ akwụkwọ na-enweghị isi na ọdụ. Gịnị mere a na-agaghị enwe dropout? Ebe ọwụ nnọọ na onye na-agaghị akwụkwọ nwere ike buru fon ya akpata ego. You know? Ya nke a na-apịa apị nweta ego. Ọ dị ego. O ziri ezi n'iwu ịna ndị akwụna ego ụtụ tax Chineke nna site n'ego ha na-akpata ka ọchịchị etiti kwuru. Ebe a ka British nọ gba German. Uche o orula n'ogo ịna ndị akwụna ego Iburu onye akwụna be ready to pay your tax.
uche ọtọbirile o a sị n'oge na-adịghị anya ndị akwụna ga-ebidokwa ego ụtụ tax ga-ebidokwa ego ụtụ gịnị tax Igbo ama mụrụ m gerekwa no ike gwara ihe anyị na-agaghị anụkwala obodo anyị abụ Nigeria uche ụbọtụ nke ihe arụ ga-eji eji akwụ tax. What are they doing? Ịjụga m ihe onye akwụna arụ ga. No, go deeper. A na-enwe mmekọ nwoke na nwaanyị. Clara, ọkwa iwe onye ntị mkpọ. A na-enwe mmekọ nwoke na nwaanyị. Uche, how they go a na-amị ọnụ na-eme ihe ọzọ. Ihe a ga-emechakwa ha bịa were ya ihe abịa kwụọ. Gị na-akọ. Ọ ga-ewetakwara ego abụmọnụ. Ụnụ na-anakwala ha ego taas, ụnụ anakwala nke ga-eji n'ọbiriji ya eze. You know? Na wow. Na o ziri ezi na iwe na ndị akwụna ego ụtụ tax ụnọ na-akwado ya uche nno na onye m that means na wow ọwụ na legal occupation. That means ekwesị itinye ya nọ n'ahịa anyị na constitution anyị nọ ka mara na anyị no ọwụ na legitimate occupation. Thank you. If you can collect tax from them, that means ihe ha mega is a legitimate occupation. And ndị na-akwado ka ndị ọzọ ga-mewe ya for them to pay tax. Ihe ọjọọ azigbakwa. Akụkọ ekwesịghị ịnụ ya gịnị na ntị. Ọ na-akwọ ntị wuru. Ekwesịghị ịnụ ya na mmeri ozugbo akụkọ ahụ dapụtara n'akwụkwọ akụkọ niile newspaper. Eburu ya sị taa nke adaala gburugburu nke ada isi onye akwụna ga-akụ tax Chineke ekwela ma ahụ ya tie ma anụkwa ya shi azịgba. Onye niile na-eti nke gị awụrụ azụmakwa ọ dị ego wee bụrụ ya n'ihi ya ịbụrụ onye na-agba akwụna onye na-eji ụkwụ ebi ọkazi be ready to pay your tax. Uche ndị a na-ekwenụ nke ha na-akpụrụ kpurukpuru. Be ready to pay your tax. A ga-ejidekwa ha ebe ahụ. Ya ọrụ na ụmụ nwoke ise dinara gị in a day ga-emepụ ego otu onye ji ya kwụọ gịnị tax. Azịgba ihe ọjọọ. Na-aghọta ya bụ ihe awụ Naijiria o wee bụrụ ya so ziri ezi n'iwu. Ọ dị ego ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ desitesiman ngwa gezie ntị. Ijichi Nnamdi Kanu dịcha nnọọ ka ijichi ndị Igbo ka otu ọha na eze ndị Igbo kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ desitesiman na ya bụ otu akwụkwọ akụkọ desitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọnụ ego eji ere mmanụ ụgbọala agbagola dịka ọgbakọ gọọmenti etiti ụlọ ọrụ Dangote na Pengassan nwere amịtaghị mkpụrụ ọbụla. Ụzọ dị mma bụ nwoke nwere ezi ọhụhụ ụzọ na-eche echiche nke ọma ma na-emekwa nke ọma ka onye isi ala Tinubu kwuru. Igirigi ebubele ịma nwaada nwoke ọchaklara yesterday ka onye isi ala nọ tụọ dan na steeti Imo. Exactly. Ị gaa na social media ya na-agụ exactly we not anywhere ya na-akpụ ya na-amịmị mana offline inweta crowd. Uche me mkparụkwu there inweta crowd. I personally went there to go and have a hand. Social media o shiri ike. Too much. Social media shiri ike. Uche gịnị ka a na-akụ ya? Ụzọ ekwe ọgịga. Ịgawa isowe ihe nọ na social media nwere ike amaghị ego ihu. Ụzọ ekwe ọgịga. No epenti ya bụ akụkọ. This and that. We know they go. We know they go. They go see who. They go see who. They go. They go see who. Ị makwa onye Tinubu. Number one citizen. No matter otu ọbụla isi pentie ya. President wogene. President. Achọkwara m ime ka ị mara ọsọkwa gị gbanyụọ redio a n'ụtụtụ a. O nweghị onye ọwụ ga-arịgoro n'oche ahụ onye ezu kpọọ ya gịnị aha ọma. Anaghị eme ya eme. Kama ọ wụ eziokwu na ha meji anyị ga-ekwu ya. Ha mekwa nke ọma anyị ga-eme gịnị anyị ga-ekwu ya. O nweghị onye ọwụ ga-arịgoro n'oche ahụ. Ọsọkwa gị Chineke zite gị. Kraịst mgbe ọ bịara ụwa kpọrọ ya aha ọma. Anaghị eme ya eme. O taa na ọ dị ebe uche na uche ji akpọ m aha ọma. What do you mean? So you don't expect everyone to like you? Are you Mr. President? What do you mean? The crowd was massive. Too much. Mammoth crowd. Poor mammoth. Mammoth. Ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji gwa ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ leba ya anya bụ afọ 65 years ala anyị bụ Naijiria gbara wee jụọ gị ajụjụ si site n'otu pasentị ruo n'otu narị pasentị 1 to 100%. Kedu ka ị ga-esi ereti Naijiria kemgbe afọ 1960 ruo ugbu a? Nọrọ ebe ahụ
eme na ngagharị. Chetakwa anyị ka nọ na mmemme Happy Independence. Agagharịla agagharị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Akintola AC, he no get a rival. Condensed
gịnị ebelebe egbugo n'afọ 1960 igirigi ka ala anyị bụ Naijiria bịara nwere onwe ya n'ọchịchị aka ndị ọcha ya bụ ihe na-agụ demokrasi na-ahịa ebe niile. Chineke mee n'ebere kemgbe ahụ anyị anọkata dịka obodo ruo taa 65 years ọ bụchaghị o nwere ọtụtụ ndị na-ege anyị ntị na ụtụtụ a na-amụbeghị mgbe ahụ nwekwa ndị a mụrụ amami na wọta. Happy Independence nwune ọ bụ ihe Chineke na-eme mana ihe ọtụtụ ndị mmadụ na-ekwu bụ na kemgbe ahụ ruo taa Obi ka bụkwa bọbọ Uchenna ka bụkwa nwa Grandma ya zụziri nke ọma Nwaada Clara bụrụkwa onye eze mkpọga o nweghị ihe gbanwere ụfọdụ sị kama ọ bịara dịkwuo wọs ụfọdụ asị nna widetara anyị kwa amami na wata mere anyị ji wee na-ajụ gị n'ụtụtụ asị gezie ntị kemgbe afọ 1960 ruo ugbu a asị gị nye ala anyị bụ Naijiria akara site n'otu pasentị ruo pasentị 100 1 to 100%. Kedu pasentị ị ga-enye ya rate ye Naijiria from 1960 to now? Anyị ọ na-eme nke ọma ka anyị ọ na-agba ọnyụpa? Clara bịara makunye ala anyị 50%. Hapụ mgbabiwe nga ahụ amamihe m jidowe nga ahụ amamihe m ji stampụ ya nga hapụ iferika. Kedu ihe ọ mere iji stampụ ya ebe ahụ? Hapụkwanụ leave am there. Onye m na imere mistake gị kwuo na imere mistake ọnụ anaghị esi gị ike na 50% inye na Naijiria. Hapụ ya nga m dowere ya. Eji m hate mụ na onye na-adịghị boodu imekọta ihe abeg. Gị nwa pesentị ole ka i nyere ha? Gị m bụrụ ụzọ jụọ gị a na-eji pestọl ajụ pestọl. Agwara gị 50% ka m nyere onye m mapawara ha. Clara a na-eji ajụjụ asa ajụjụ. Uche I don't answer you. Gwazie m pesentị ole ka i nyere Naijiria? Ị dịghị strong na ajụjụ gị a biko. Ike gwara kpọbata ka na-egwu anyị pasentị ị ga-enye Naijiria n'ụtụtụ maọbụ gị gaa na Facebook anyị ịgaruo Facebook gị saachị ya maka Eco FM ISIOKWU FM gị kliki ịkpa mmụọ ike kiriwe anyị live ebe ahụ ịhụkwana anyị ga-ama na Uchenna Clever ọpara Independence ka nwụọ Clara bụrụ Ada Independence zuru anyị ahụ from head to toe. Exactly. Inweta eriri afọ m green white green ka ọ wụ Nigeria. Kpọbata site n'akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454-1014 0707 454-1014. Nke ọbụla ị ga-eme n'ụtụtụ a ga-agbalị agbu ekwe gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratọ ibe ya ratọ. Ị bọọla chi? Abụọla m chi Uchenna Clara Happy Independence. Ụtụtụ ọma nwaanyị nọ na di. Ya dịkwa nne m nwaanyị nọ na jeshi ma bụ na-akpọ. Asị ihe agba n'aka na-eji eme ya. Otu a. Ana m ejizi ha na 15 maka ndị enye ha kike oke ị ga-aga na-aga n'ihu aka nka ya n'ala Naijiria after I forward ever backward never ihe lagawa azụ ahụ onwe ihe ọbụla nghọtaga nga mmanụ takwuo na fuel arịa na na-edoba na-ewe ewe ndị ọbụla 65 ezikasị ego na-akpa agwa ka oke ha na-akpa agwa ka ụmụaka egireziri ihe dụkwu isi nyere ha ụwa ga-eme agha ka e were ya otu a gaa n'ihu onye nwe bezene n'aha Jizọs. Amen. Ya gaziere gị ezigbote ọyị m nwaanyị nọ na di. Ị bọọla chi? Uche Nwagodo. Ndewo. King David nọrọ m ụmụ ọnya hụrụ. Ndewo. Ya gaziere gị nọ King David. Ana m asị Imo steeti niile Happy Independence. Gọọmenti Imo steeti Happy Independence. Onye ọbụla a na-anụ olu m na mgbe ụtụtụ a Happy Independence. Otu a. King David nọrọ m si ụmụ ọnya hụrụ. Ọ bụrụ na ekụzie ya nke ọma chee echiche nke ọma egrade ma ya ga-egrade gọọmenti iche grade kwa na ndị a na-achị achị iche maka Naijiria na-aga aga ugbu a ndị a na-achị achị grade ya ndị gọọmenti na ihe na-eme na Naijiria Naijiria enweghị ebe esi ebito ya aka ụbọchị ọbụla ị ga-anụrịrị akụkọ ọjọọ ụbọchị ọbụla ị ga-anụ otu ihe ma ọ bụ nke ọzọ ị ga-asị ọwụkwa mmadụ na-achị obodo a wee ma nwaanyị a si egburu
na Equinix na Arise TV, am I correct? Yes. So na-egburu nwaanyị ahụ either yesterday or day 4 yesterday. Na this independent ugbu a gị na-ekwu na ntigiri ị na-ejire dị Nigeria 50%, it is very wrong. Ebe Nigeria kwesịrị ịnụ ugbu a n'ihi gọọmenti na-achị n'ihi ihe na-eme na Nigeria. Anyị kwuna na 2%. 2%. Chere kele kedụkwala ebe ị na-elekwasị anya enye ha 2%. Aha, ebe m na-elekwasị anya ugbu a lee nke ugbu a. For example, ihe mere day 4 yesterday ebe nwa ya. Akwụkwọ akụkọ ego this morning, ego ebe ndị ọgba egbe gbusiri ndị mmadụ. Niile ụlọ akwụkwọ gọọmenti inwe ugbu a bịa n'obodo anyị ugbu a gị hụ otu gọọmenti schools so dị. Gị hụ na hospitals onye rịa ma ọrịa ugbu a jee hospital ibi na ọ nwere ike ngwa ọnụ be ya agbake da mgbe ọ ga hospital. No doctors, no lecturer, egbe ebe esi ebi na elenu ụzọ ngwa uche nwa agọdọ mmege invite ka ị bịa n'ụlọ m nwanya ha orodo ugbu a enwere ebe ị ga-apụta ugbu a ga-esi mba ịbanye na galachi ụzọ anọ ebe ị ga-esi egiri edene ya ya ga-ahụ na enwere na disi sola ndị NDDC mụ atụ ga n'egwu n'abalị ugbu a ụgbọghị ihe ị ga-eji amata ime obodo ma chijie na chịkọlata na nchịkọta m ka m nyekwu ha 2% ka ọ hụrụ 4% ka Nigeria nwere. Thank you very much. Ike gwọrọ ịbọọlachi. Hello, Uchenna Clever. Ụtụtụ ọma. And Clara nwaanyị ọma. Ndewo. Birikwa o. Udo dịrị unu. Dịkwara gị. Aha wụ Obinna Okorie. Eshi m ụmụgoma agbọga. Ihe gbasara ọnọdụ Naijiria anyị ọ gbagojuga everybody anya n'ihi na kemgbe anyị nwerela onwe anyị onwe ihe gaga anyị na-asị Chineke mere anyị ebere n'ihi nke a ana m asị n'ime obodo anyị a except m na-enye ha 0% n'ihi na obodo arịa mma. Na your country na your fatherland. Yes, all my fatherland, but I don't share anya. 0% ka m nyega. Ndewo. Ya gaziere gị. Ọ dị ego. Ozi akala nkọ na Facebook anyị. Ebe o nwere ihe ị na-anụ chaku cha ya na chaku ihe nke ọraisi nwene na Facebook anyị n'ozi nke asị n'aka ọpara Vincent Chima ọsọ uche na Clara ụtụtụ ọma na kedu ka anyị dị n'ụtụtụ a na anyị na-ele ukugudu na uche na ịhụrụ Nigeria ga-aga n'ihu na-eme ọmọkere Nigeria will keep happening to him dịka o si wee kwuo ọsọ uche na Clara happy independent ya gazie gaa n'ihu na Facebook anyị Clara n'aka James Bond Prince Wale ọ sị ụtụtụ ọma uche na Clara onye eze mkpọga nwaanyị mara mma ndewo ọ sị Naija at 65 na-enwe ihe ọbụla enwere ike isi ejide aka nothing to show n'aka si n'aka Joy Philip ọtụtụ ọma ọgụ uche na Sista Clara na ọ na-agara anyị ọnwa ọhụrụ na-asị anyị amakakwa n'ụtụtụ a ndewo ya gaziere gị nọ ịbọọlachi ụtụtụ ọma ụtụtụ ọma nọ ndewo onye na-anụ onye n'ụtụtụ a bụ Chifu Oriego Nupego one of Ahịa Zumbize ya gazie esi na gịnị ka mmadụ ga-ere ete Nigeria 100%. To start with, m ga-enye Nigeria 0% with this flowing point. Chere kene o, ịmakwa na ihe a wee your fatherland dị ihe. Ọ sị with this flowing point, chere kene. All fatherland ma 0% ka m ga-enye ha with this flowing region. Mgba gaa n'ihu list ya. Na mbụ ile anya ogbugbu mmadụ hịara ndị a nwanne ya konye ka a na-ekwu na
ụmụaka agaghị eje n'ahịrị na today ịma na obodo agha saana Tinubu anọrọ dị a na-ekwu na ya emezuola ọchịchọ dị mma nke ndị APC wee nye Naijiria. O kwuru okwu dị mma mezuru bụ na datị na a na-egbu mmadụ everyday wee sịkwa na ya ga-ebido ebe Buhari kwesịrị. Very good and fine. Ọtụtụ ebumnobi emezuru bụ a bag of rice no 100 and something thousand. Beans no na 90 something thousand. Fuel kita ojiga ego dịka esi kwuo ya na radio this morning. Chocolate no chocolate. Kedu ife dị mma anyị ga-enweta n'aka Nigeria ruo ole mgbe ka anyị ga-anọ akụkọ ọma n'obodo a obi adị mmadụ ụtọ. Ndewa. Uche obi adịghị m mma. Ọ bụrụ na obi dị m mma aga m asị gị happy independent. I am not happy. But that agaghị m asị gị happy independent. Onye nrụole bụ chifu ego nnukwu ego nwa n'ọba ya zụmbisto udo dị ru. Ndewo. Nke gị ka mma na ego kọrọ gị na-erikwa ego. Gị na-erikwa ego. You don't need to complain. Ka ọ dị anya ahụ n'ozi gị Pastọ Godwin Okorie isi World Bank Estate dị n'Owerri zibata ozi gị usu uche na Clara ụtụtụ ọma na ka ịgwa anyị na akwụkwọ nsọ kwuru na onye ezi omume nọrọ n'ọkwa ọchịchị ndị ọ na-achị na-eme gịnị na-aṅụrị ọṅụ ọkwa ị na-aghọta mana ị hụrụ onye ajọ omume nọrọ ihe isi ike akarịa ọsọ ọgwụcha naanị na Chineke ka anyị nwere ntụkwasị obi na nche abadistin ntụle ekene ya gaa n'ihu Clara ewu nke akụchapụla ozi anyị na-agazi ọ na-ezobata ka mmiri ewe ka anyị hapụ ya ka anyị jie ya ka anyị jikene ya ị bọọla chi ya ụtụtụ welite olu gị ahụ ele nọ ị ka nọ ya biko ịgbalịa ịṅụcha mmiri gị kpọghachi ya ị bọọla chi ya Uche nwa grandma. Ndewo. Ura nwoke ọcha. Ndewo. Uche, first of all, let me apologize to what happened yesterday. Don't coincidence. You need to apologize. You need to apologize. I was heartbroken. I want him to put up, but don't get your correct. You know, be a hurry. You know, be a hurry yesterday. Then I decided to collect your blessings because it's very important to me. So bad. Mana cherekene birthday go yesterday. Birthday go yesterday. But I thank you that in the 12th evening you corrected it. So can't you run in line and line? I bapụ ya ọsọ. I can't go and go do you want for bow. Uche. chance this morning. I can decide in Canada and in Nigeria. One, can you immediately decide just to try and get you so we know I let that be. Hala to I go and let pushing the marrow. Happy reach Loboto. I love pushing the marrow. Happy as watch. Happy away a security. Kedu ebe a nọ linie kedu ọ bụrụ na nna nwere ike na-agwa nwa ya okwu asị kedu ihe ọ chọrọ ka nwa ya mee tomorrow means that the youth coming up now ọ na follow this leg ndị otilobuchi today the Nigeria is finished now there will be nowhere to find Nigeria kewa ama azụkwa ndị youth ọdụ ka ha ga-apụ isoro Nzuko Tinubu ka ha nọ n'ọchịchị ọjọọ. I did not do your one football. Ndewo ya gaziere gị brodoyo. Na Facebook anyị n'ozi nke asị n'aka Ezeala Amadichi nọ nso ọ sị na ọ na-enye Nigeria naanị 2% na kemgbe afọ 10 ruo ugbu a ọ dịka ọ na-ekwe ọchịchị APC na ihe emebiwo. Ahụla m nke gị Kristi Uche ọ sị na ọ na-enye Nigeria naanị 15%. Gaa n'ihu Clara. N'aka Sylvester Chinedu ọ sị bonjour Uche and my beautiful Clara. Bonjour mademoiselle. Bonjour mademoiselle. Ejike si Ogbonna ọ sị n'ochikwa na amakpụrụ edere izombe na-ezibata ozi ya n'ụtụtụ ọ sị Uche o na ọ na-enye ala anya bụ Nigeria 5/100. Only 5.
gaa n'ihu nwaanyị n'aka si n'aka Chinyere Orodo Egbulem ha nke a ọsị uche na ada ọma Clara ụtụtụ ọma ọsọ na-agụrụ anya ụfọ Happy Independent ọma na ọ na-enyekwanụ Naijiria akara 30%. ọ dị egwu ozi akarịala na Facebook anyị ọ na-ezo ka mmiri o wee bụrụ ya ị ga-agbalị kpọghachie ịbọọla chi Uche ịbọọla chi Clara ịbọọla chi ndewo awụ ndị ife a na-eji nke ọ na-ekwu esipena mgbe ekpego mana akpọ n'ụtụtụ a Uche mmadụ mụrụ nwa ọhụrụ nwa ahụ ebidobewe igbe lọkọtakwa m oge guzotọ gawa ije gbawa ọsọ ya kwụsịrị igbe igbe dị na ọgbata nsọ ọdụ ihe nwa ị gasị na nwa ahụ mego ọfụma ị gasị omega ahụ ọfụma ihe ahụ ihe Naijiria ihe ahụ ihe anyị hụga na Naijiria my brother I been short of words because mbido kwuwe okwu my brother nke bụrụ tinipụtara agba ndat la ọchịchị la nchekwa metala mkpụrụ la Naijiria na ndị mmadụ alaghachiola n'obodo ama botula ebe mmegbu my brother kedu ka ndị chiga na-achịga ji ju ukwu achị ndị ha chịga enwere ebe kem isi rọla iko efem onye lechi pụtara hapụ iko news egbuokwala mmadụ ebe ma wee kidnapala mmadụ ebe before ila no say that national grid la ada before kemgbe APC bido ọchịchị ugboro ole ka ọ tara bọọdụ reception kemgbe Tinubu bido ọchịchị my brother agbala na gọọmenti dị Naijiria aka 8%. Naijiria pụrụ afọlala ife atụ ọ mara afọlala ama ọwụ dị ịkwa akụ ndewo ya gaziere gị nọ anyị ahụ n'ozi gị na Facebook anyị Emeka Kenneth ọ sị you guys are good gị nwa na-egekwa ntị ya good maka na ọ na-ewe onye ma ịchọpụta onye ma am I communicating? Facebook anyị n'ozi nke si n'aka Angel Akata ọsọ uche na Clara Happy Independent ọ na-enye ala anyị abụ Naijiria 30%. Oke aha gị Elias Ndụka ụba ọsọ uche ọnọdụ mma gị nwa na onwe gị dịkwa gị na ịdị mma o wee bịara ngwa gaa n'ihu nwaanyị ọma na nke si n'aka Uneze Chikaọdị Mary Ann ọtụtụ ọma my people ọ sị anyị amakakwa ọ sị na ọ na-enye n'anya bụ Naijiria 10%. Maka na ya nwere obi chọọchị o na ọ bụrụ ma wefu ya na ọ ga-enye ha 0%. Ọ dị ego ịgbalịala ịnụ anyị ahụ na nke gị Jerry ma ka ọ sị uche na Clara kedu dị mgbe anyị na-aga traditional marriage ọwụ na nke si n'aka Don Ngozi Chigozie ọ sị Naijiria na ọ na-eto eto na oge na-adịghị anya anyị ga-eru ebe ahụ na anyị Happy Independent Eko FM Happy Independent no Don Ngozi Chigozie ewe nke akụchapụla ị ga-agbalị kpakpọghachi no o wee bụrụ ya ụmụnne ike gbọrọ ka ọ dịkwa na anyị ahụ na nke gị Ben ọsọ ndụ ọsọ uche na Clara Chineke gọzie anyị na ekpere ya bụ ka Naijiria hapụ ime anyị ihe ị na-ekwu na-agbakasị renomọkịrị ahụ renomọkịrị si Naijiria mewe ya Naijiria mewe ya Chineke ngwanụ ya eme m na renomọkịrị ọ dị egwu anyị ahụ na nke gị Christian Ome ọ sị wow you guys are amazing ọ wụla etu esi eti wow a na-eji olu nleti wow wow you guys are amazing oh wow uche abịala ịma na awụ nwoke ịmakwa na awụ nwoke obere mmemme si uche ga-adapụ bụkwa ji onwe gị ịma na oche ahụ nwoke nwere olu awa ahụ ụfọdụ ndị ga-ebido nyewe m enyowe mmewe ahụ I am a man man ikwu okwu ị ga-emega ahụ ị chere na aga m eji olu ụmụ nwaanyị wa ahụ ị chọrọ ka enyowa m enyowe kpachapụkwa anya ịbọọla chi dị na Clara ndewo ka Awụja Kene Sineke dakpọ gbapụ ya ọsọ ịnụ Awụja ya ọkwa ịma na Naijiria wụrụ mmadụ guzo otu anyị nọ na ọkwa ịma na sị ọ lala retirement na ọrụ bekee ndị mmadụ laa retirement ma ọrụ na-afụ ụlọ ịmara na-asọ ọkụrụ ahịa la society ọlụ na-afụ nwaanyị ọrụ na-afụ ụlọ ọ otu Naijiria dị so ha nyere Naijiria 4.5%. Ndewo ndị nọ n'ime akpala ahụ dị ahụ ya gaziere gị nọ ọ dị Igbo mụrụ nzamama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọ na nnọkọ anyị na gị na nke ụtụtụ taa
mana o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị mana tupu anyị anabata ndị ọbịa anyị ịmakwa na indipenda ndị Eko FM ga-eme ya mezi King, the street king. Unu ga-ahụ anyị. Ihe anyị ga-eme o kwesịghị ka aka ọrọ gị ya gịnị na akụkọ chebiri anyị bụ Eko anyị na-eke eko okusa gị kwete n'ihi ya nọrọ ebe ahụ eme na ngagharị anyị ga-alọghachi ịbịa mee nnọọ ka ị mara onye ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ụtụtụ a n'ihi ya agagharịkwala agagharị